Igbo na-ege m ntị ama m na unu ga na-ajụsị nke m pụrụ iche n'ụbọchị taa mana chetakwa na aha m ka ụkwa Chinwe Ebili enwere apụ m iche mana aha m ka bụ Chinwe Ebili anyị bụ ihe dị iche bịa n'ụbọchị taa ihe dị iche na ahụtụbeghị mbụ nwanne anyị nwoke nọ n'ime ụlọ onye na-egbu ọja ọja na m na-agwa gị ebe ọ na ị na-anụ na o bidoro igbu ọja na-eme ihe kwesịrị ị na-eme ị ga na-ewu ure amata na ewu nwa afọ Igbo ọ bụghị na-anụ ga na-egbu ọja gị nọdị m ha anaghị matasị bụ nwa Igbo mana iwu nwa afọ Igbo amụrụ ka Chinwe Ebili a na-egbu ọja gị na-ewe ị ga-ele na nkọnkọ ya ga-eji ahụ gị wote ishere na ogbu ọja na-egbu ogbu ọja anyị kpọtara n'ụbọchị taa nke pụrụ iche nke Chineke nyere ngọzi ka anyị kpọtara ka ọ bịa kpụtara ya ọja ka anyị unu makwa na anyị ka ọkwa ndị isi mbido TV ebe ọ na ị nọchi ike ka anyị ga-akpọbata ya ka anyị na-ene akụkọ ya nnọọ n'isi mbido TV na anyị kpọrọ gị gị ji ọsọ bịa zaa anyị ọ ga-adịrị gị mma dịkwa anyị nwa mma biko jiri ọnụ gị kọwaa onye Igbo. Ndị Igbo ndewonu, afọ m bụ Chukwukasi David Ebisi, abụ m onye Anambra steeti for njikọ ọka local gọọmenti. Ịbata na njikọ ọka local gọọmenti abụ m onye Enugu Ukwu. Ị bịa na Enugu Ukwu abụ m onye Avọ Ọmịmị. Ịbata na Avọ Ọmịmị jụọ ese anyị eduga gị na be ndị be Ebisi na Mbalaba Ebisi ebe nsi wee bịa. Ndị Igbo ekene m ndewo nna ibe Ebisi kpọgodo aha na ka m anụbeghị mbụ Ebisi ndị Mbalaba Ebisi. Gị nwe Ebisi gwa gị bụ Mbalaba Ebisi. Anyị na-akpọ ya Ebisi mana jiri pronunciation wụ Ebusi. That means ebu n'ọnụ. Ebu oke etu n'ọnụ. Ọ wụ meaning ya. Otu obodo unu dị na mbịa achọrọ m ịbịa alụrụ nwaanyị. M gbatagodo n'obodo unu kedu ihe a ga-eji asị m nọ ọkwa ha ọjị maka chọọ m ịta ọjị. Ele ụdị ihe a ga-enyegodo m asa ọbịa ịma n'obodo nke anyị ịbata n'obodo anyị alụrụ nwaanyị ya ga-ebu ụzọ enye gị wụ ji akwa agwọ na mmanya kpọrọ ahụ ka ihe ụnụ nwa na-ebu ụzọ enye ndị mmadụ ma ha bịa ịlụ nwaanyị n'obodo. Dịka ka traditions wee dị ndị Igbo ọnwụ na nwaanyị bịa na obodo anyị na Mbalaba ndị be Ebisi ọjị dịkwa na ya enye ya mana ọjị ọbụla nke masịrị gị ọnwụ na nwaanyị mana anyị ebugodo ụzọ jụọ gị nke ịchọ mana anyị sị ka anyị solu tradition as tradition ndị Igbo ọjị ka anyị ji enye onye ọbịa bịa na be anyị ma nwaanyị ma nwekwa onye bịa ịlụ nwaanyị onye bịa ịlụ nwaanyị ọjị nsukwa m na-achọ m ịta ọjị ọ Igbo na m ata ọjị ọ bụrụ iwu na ihe atọ ọjị mana ka o si dị ọjị onye mbụ ụzọ makwa ha ihe ndị Igbo maka ị na-egbu ọja ị kwesịrị ime omenala Igbo ọ dị mma nna ọja na ị na-egbu bifo ị na-agagodo n'ihu butere obere ka Igbo niile anyị mata maka isiokwu anyị dị bịa n'ụbọchị taa ihe gbasara ihe egwu dị iche iche ndị Igbo na-eji aka egwu mana nke nwe ọja ka anyị ga-atụpamọnụ ikwu gbasara ya mana nwoke nọ n'ụlọ ga-akọdoro ya ihe gbasara ihe egwu iche iche ma udu ma ogigele adị ha iche iche ịma ha eme gị na-akọwa ha ofu ka anyị ma mana fụgodo anyị obere ọja ka ndị nọ n'ele anyị mata anyị ji bịa. Okay, nsogbu ajụrụ. Ọja dịkwa iche iche nke ndị ntakịrị. Ọja dị iche iche ịma na ọja anyị na-afụ dị Igbo. Ngwa fụgodo ịfụsa ka anyị baa n'ime ka ị na-akọwa ihe o ji dị iche. Ozugbo hey ọ dị egwu ịmana isi mkpuchi iwe agome hey ọ dị mma hey jisi ike nna ama m na ị ga na-eri apamapa akara aka maka onye riji afọ onye na-afọ ọja kwejokwu onye agọ na-afọ ọja ọja na ị na-afụ nna onye mụtara amụta ka onye ibopụta ụwa ka onye Chineke nye gị ka onye ịnata n'aka nne na nna ka anyị ma echichi bidogodo ọja onye mbupụta ụwa
maka na mpa m wụ onye opi. Mpa m na-afụ trumpet. So ka m na-etonite osolu m na-arụ na ihe ọja na-amasịkwa m, kama na oge m bido fụwa ọja wụ 2010-2011, kama na onye mbụ ụzọ fụwa ọja n'aka ya wụ na oge nna Disemba na village, oge a na-eme omenala mfụ onye na-awụ ya dịtin, mana onwe mmụọ ọjọọ na onwe mmụọ ọ na-akpalite n'arụ, ọ na-akpalite n'ahụ eziokwu. So ihe ọja nwa masịcha m ọfụma. Ọ maka mmụọ ya nọ n'ime mmụọ ọjọọ anọ gị n'ime, onwe ka o ji mmalite maka ọ ga-anọ gị n'ime, ị gaghị agala village ọ bụ onye na-afọ ọja ka isi ọ nọ gị n'ime isi ike. So nwanne m nwoke fụkwara ọja, mana ka o si fụ ya, ka o si fụọ nke ọja anara amasị ya, ka o si fụọ nke maka na skuul si ya fụọ mahadum ebe ọ ga. Mgbe a ka ọja na-achọ n'oge ebe ị nọ, ka ịma mgbe Chineke bịara ịchọ enje chọga Joseph, bịa hụ ndị ọzọ hụbe Joseph a ga-achọta ebe ọ nọ, ọja na-achọgharị ọ chọtago gị, ọ bụ ka anyị kpatakwa n'itimido ka ịkọwara afọ m ọja na mahadum Bauchi steeti, mana onye North ka m bụ. Ị na-afụwe ndị North gị na-afụwe ndị Igbo? Ọ ndị Igbo, afụgo m eze ndị Igbo na Bauchi steeti. Ma na-eme mana ndị North, ndị ugwu a na-eme their traditional, ma emeche their fasting festival. So a na-invite Igwe of Bauchi State, you understand? So Igwe of Bauchi State na-eje ifu their emir, a na-edu ma ndị egwu ma ndị ogene. So Igwe anyị anọrọ n'elu ịnyịnya, so anyị nwa bụ ndị egwu anyị nọrọ n'iru. So ọ mụ na-afụ ndị Bauchi State ọja. Ị ka na-afụkwa kita harafugo Bauchi State, amara m ka oye si deliver because enwere ọzọ na favor, onye ọzọ ọmụ number 1 ije Bauchi State kita no anyị jụọ maka chocho, maka ya na-akpọ m na Bauchi chocho ọ ya na-akpọ nna m, so ọ chocho ka na-akpọ gị chocho ka na-akpọ m, iru asị gị chocho, asị gị ha chocho ka chocho na-arafu anyị amazịkwa m. Otu a ga-adị ọ dị mma na ọwụ ụsọ ọja nọ enweghị ịgba, kọta ebe gbasara ịgba. Ịgba mana mma agwa gị nke mma maka kọsala ịgba, maka ịgba enwe nne ịgba nwee nna ịgba, enwe nne nwee nna, enwe nne nwee nna. Otu ọja enwe nne nwee nna kwa ọja enwere nne nwee nna. Ọja onwe ọcha dị iche, ọ dị 2 type, you understand? Nke a onwe onu, nke a nwe nnukwu onu, nke a nwe obere onu. Ka mkpatụ n'aka Diliko nwayọ kpatị aka maka mana nwaanyị nwoke nwaanyị na-afụlụ nwoke ọja na-eji ọkpa adababe ndị mmụọ. Onye gwụta maka wete ka mkpata aka ma nke dị iche. Nke a nnukwu olu ka nnukwu nta. Nke a wụ obele onu. Nke a wụ obele onu, nke a wụ nnukwu onu. So nke wụ nnukwu onu onwe high octave. Na like iwie maka nke a ka eji eso mmụọ. Mana nke a na-use for like chanting, incantation or any other thing. Ngwa na-ejide na-akọwa ya n'iche ka m na. Ele nke ise eji eso mmanwụ. Nke a the high octave nke nwe nnukwu onu ka eji eso mmụọ, mana nke nwe obere onu nke a na-afụ. Ọ na-ahawo nnukwu onu. Why o ji enwe nnukwu onu maka na ọ pempe. Oke olu ka a na-akpọ ya. Ọ nwere nnukwu onu. That is high octave. Ọ na-adị high ma ịfọ ya. Ọ na-adị high. Ma mfụọ nke akịtị fụ na ọ dị very low. The sound there dị low. So iwu na ha ị ga-eji ha na. Ọ bụrụ iwu mana nna like use ha na abụ. Mana nna like kali nka maka na nke a na-agata aka. Nke na-eso mmanwụ. Ọ na-agata aka. Ị na-eso ndị mmanwụ. Na Bauchi akpọ mmadụ mere ọ bụrụ na na-eso onye ọja ya esorili mmụọ nwere because ọ ya na-akpọnite mmụọ. Ele ụdị ọjị na-afụ mmanwụ fugodo. Ọ ụdị nke ifo ebe a. Ọ depend otu o si bịa gị n'ime ka esi wee fụ ya. Ọnya. Ụfọdụ na ụdị gị na-afụ mmanụ ka mmanụ anọkwa ha ebe a ọ fụọ ya ka anyị
nọ ebe a ozu ị na-afụ mmanwụ nke a ka ihe ọ ga na-eme ọ na-awali elu ọ ya wọ n'elu ị na-afụ nke a nka otu ịma na onwe ihe mee na Bauchi steeti ka nkọligo akụkọ ihe mee na Bauchi steeti ịma na ọja nwee mmụọ ọ na-akpanite so mmụọ anyị du wee bịa ihe mewu ọkụkọ ị chọrọ ịkọ jidogodo ya aka maka ma achọ ka anyị gagodo m ezumike anyị lụbata ka m nọdị ala ọfụma gị akụkọ mmanwụ a Igbo onyonyo na-ekwesị enwe akụkọ ya ga-akọwa ime na Bauchi steeti gbasara ọja na mmanwụ anyị na-abịa